otu na-akwụ maka Nhoputa bụ INEC bụ ozi ndị kegara n'ikwu wee kwuo na ka ọ dị ugbu a na ọ kwadogo onwe ya ọfụma maka ya bụ ọlụ Nhoputa nke onye gọvanọ bụ nke na-abịa n'ikwu n'ime steeti abụ Anambra etinyere a ga-eme n'abalị 8 nke ọnwa Nọvemba n'ime afọ abụ 2025 ya nakwazi nke a ga-eme na kansụl ime obodo dịgasị iche iche enwere n'isi obodo a bụ Abuja n'abalị 21 nke ọnwa Febrụwarị nke afọ 2026 dịka o si wee kwuo na ya bụ ọgbakọ bụ nke otu ọrụ ejensi a na-akpọtụrụ na-akwụ maka ọrụ nchekwa maka Nhoputa nke afọ abụ 2025 ga-abụ onye isi oche nke otu INEC bụ ọkammụta Mahmood Yakubu gara n'ihu wee kọwaa ọrụ pụrụ iche bụ nke ndị otu ọrụ nchekwa ga-alụ iji wee kwuo na ya bụ ọrụ Nhoputa bụ nke a ga-eme bụ nke gara nke ọma ekwi ajide onye ntaka anyị ka wetara gị ọzọ. N'ilegara nchekwa obodo anya ka INEC na ndị ọrụ nchekwa kwupụtara nkwado ha maka ịhọpụta ndị ọchịchị na-enweghị aghụghọ n'udo na nghọta. Onyeisi INEC kọwara atụmatụ ha iji zipụ ndị ọrụ n'ọtụtụ ebe a na-atụ vootu ma soro ndị nchekwa rụọ ọrụ iji dozie nsogbu nchekwa ọbụla n'usoro mmepe. Onye na-ahụ maka nchekwa obodo na onye isi ndị uwe ojii kwetara na nchekwa ka mma pụtara ihe na nhọpụta ndị Edo na Ondo emere na nso a ma kwuo na ha ga-eji ihe ha mụtara rụọ ọrụ n'usoro nchekwa maka nhọpụta Anambra na-abịa abịa. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.